His Royal Majesty Igwe Alex Uzo Onyido of Ogidi Kingdom in Anambra State leads the way, followed by the High Chiefs of Ogidi, the Akakakas, Ndị Nze na Ọzọ Ụmụọkpụ, in that order. As it is the case when a High Chief of Ogidi Kingdom is laid to rest. High Chief Augustine Chukwuka Ugochimaleze n'Ogidi, the CEO of Chrisken Group of Companies, was laid to rest today in his country home, Ogidi. Ọga nwe ụlọ jebe ife ma ọ natarọ, anya na-atọ ndị be ya n'ezi. Ugochimaleze jee nke ọma. It is what it is. Ngala Igbo.